ekene chief oke okere eke agbawo dịka izu na ndị izọgụ ekwedasi ike na chọkọ na eze onye ọma obodo nna ya ọgaranya eji eje mba ihe adịghị mmadụ kwachighị mma o ruone na omume ije ọkụ o siri mee anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu anyị ga-agbaghara n'omenala jee mebe omenelu omenala ojana omenala ejeghana omenala ojana omenala ejeghana omeghu mgbe ihe hụrụ ga-akwa ọkụ n'onweghị ihe hụrụ ga-akwa ọkụ n'obodo. Ọ dị mma. Ka anyị nweta afa gị. Afa m bụ Onyekachukwu Onkwe. Onye ebe ka ewu? Abụ m onye Nkpor, onye mgbachụ Nkpor unu. Daalụ rinne. A sị na ị bụ Ezemmuo. Abụ m Ezemmuo. Na mmụọ dị ndụ ka mmụọ mmadụ? Ọ mmụọ mmadụ. Alright, daalụ rinne. Mmụọ na mmadụ? Mmụọ na mmadụ. Ka ị bụ eze fa? Akara na abụ. Daalụ. A sị na mmụọ anyị nọ n'ihu ya bụ nke gị ka nke obodo? Mmadụ adịghị enwekwa mmụọ kama mmadụ a na-ejere mmụọ ozi. Otu o si wee nwee high priest, nwee bishọp, otu a ka mmadụ chikwa ejere mmụọ ozi. Ị na-ejekwara ya nwekwa ndị so ị na-azụ ị na-akụzikwara ife dị na mmụọ maka na onye ọbụla bụ high priest ọ bụrụ mmadụ na-ekuziri ife ọ dị mana onye ọbụla mmụọ ji aka ya wee marụ ọ bụrụ onye nwa na-ekuziri ife ọ na-eme ife ọ na-eme bụ ife mmụọ kụziri ya na ife mmụọ gwa ya mee. Ahụ one ka ị dị wee buru ọfọ? Ife ndị wee buru ọfọ a bụ 27 years. Okay. Ahụ one ka ị bugoro ya kịta? Egbu ya 4 years. Kedu ihe kpanizi gị na mmụọ ji bịa buru ọfọ that years? Ife kpani na mmụọ ji wee bịa buru ọfọ bụ na ọ bụrụ na achọ m igbu ya nọọ ife ma ama ife ha sị na onye ọmụma na-ebu isi ya na ọmụma na-enye nri na ọmụma na-enye nri ọ nabata wee bịakwa wee nye nri wee fụkwa na ọ na-anabata ya mụ na ya na-akparịkọkwa na ọ na-agwa m okwu na-anụkwa ife ọ na-ekwu ọgwọ ife ọbụla ọ gwa m mee ana m eme ya otu kwesịrị isi wee mee ya otu nsi wee mee ya ọ dịkwa mma because na ife ọbụla ndị ifo m mee ebe a abụkwa mma na-ejikwa n'aka m wee mee ya so nke anyị taa m ma achọ ka m jiri aka m wee mee mana amanọ m ife na-eme m mee ife m kwesịrị ime mana m mesịa ya nnene na n'azụ m fụkwa na ife m mee dịkwa mma. Na ebe a ịfụ ọ na-eweta ego ọ na-eweta udo ọ na-eweta ịfụnanya mana ọ bụ na ị nwee ego chee nọ nke gị n'ebe a otu ego a na-esi afụ because o ji eme ọgọ ọ bụrụ nke gị na nke gị na-eji aka ya abịa na mmụọ na-eji aka enye gị nke gị anọ nke gị bịa ị na-ama nọ nke gị mana nke mmụọ abụrụkwa nke mmụọ n'ime eri nwunye ọ ihe iji anụzi iji afụ ndị mmadụ na-eji asị na ana m akwụrụ ụmụazị ụgwọ skul na-eke ego ife ahụ bụ ego mmụọ na ọ bụrụ ego m. Kedu ebumnobi gị ji ekezi akwụzi ụmụazị ụgwọ akwụkwọ na-eke? Nọọ ife dị mma m kwesịrị ime asụ onye obodo asụ onye mkpọ mbọ anọ ife mmadụ kwesịrị ị na-eme n'obodo ya wee fụ na obodo ya na-aga n'iru. Okay. Alright, eri ji buru ọfọ a kedu ihe bụ uru ilite ya? Erutego m uru ọfụma maka na ife niile nritere n'uru ọfụma ebe a bụ na ife niile bịa dịzịa izi n'ụwa ọ bụ ụdị otu ntị echi na mbụ ka ọ dịzi ugbu a wee marụ na sinsi m ji wee buru ọfọ enwe m udo enwe m mmụọ ọnwa ụdị mmụọ nọ n'ime mmụọ dị mma nnọdụ nrarụ ọfụma ife ọbụla mmemme ya ọfụma mụ na m nwoke adị na mma mụ na nwaanyị adị na mma enwere m ilo ama obi m adị ọcha ife ahụ nwekwe n'ife kakasị nke a wee na-echekwa mmụọ m otu m kwesịrị isi wee na-esi onye a bụ arọ mara agụ obi n'ọfịa ife anyị na-akpụ ya bụ iji tete ọ arụsị bi n'ọfịa ka ọ bụ. Ife eji dịka ekwuru ọtọ bụ ka afọ onye anyị na ya na-ekwu okwu anya biko ya mba arọ bi n'agụ kedu ka isi ma na ọmalụ gị? Otu nsi wee marụ na ọ mara m bụ na otu mụ na ya si akpakọrịta maka ọ bụrụ na ife amarọ gị ọ ma bịa ka gị na ya akpakọrịtawara mụ na ya na-akpakọrịta ọfụma mụ na ya ọ na-egosikwa m ụzọ na ụzọ ọ na-egosi m na-afụ ya na ụzọ ọ na-egosi m bụ ụzọ dị mma na ọ bụrụ ụzọ ọjọọ. Ịma na ife njin ajọ bụ ịmara mpa ya ọdadị nọ ndụ anyị ọdadị efehọ ya ka onye feziri o ji wee lutezi gị aka? Mba, arọ m na-aga ada ama nna onye ọ na-ama bụ nwa. Okay, nwa. Okay. Alright, daalụ rinne. Kedu ihe i chere nọọ ya ka Alobinagụ a ji nọrọ n'obodo a
kedu ihe o ji maka ya wee nọrọ n'obodo ife o ji wee nọdụ n'obodo a ka ndị mmadụ mara ife ha na-amarụ anọ m na-agụ bụ ife na-eme anyị na-aghọta na Igbo be anyị siri ike na Igbo be anyị amarụgo Chukwu bifo Baịbụl abịa bifo ya akwụkwọ nsọ abịa Igbo be anyị na-emegbu ya otu ha si eme mana ọbịa nene na akwụkwọ nsọ nọ na-ekwe ife anyị na-eme ifu na ife niile bụ ofu ife onwero nke mana kama na ife niile ebe ọ bụ na ife ọma dị ife ọjọọ dịkwa na ya na ọ ịrụzi ya ịradụ nke ị kwesịrị ịradụ. Kedu ụzọ isi na-eji ya wee nyere ụmụ ikorobịa ya aka ndị na-agaghị ụzọ ndị a unu na-esiri oke ite unu na-esiri ha unu na-abịa siere ha ite sị ha na ha buru ite ya esiwe nri mba adịm esi ite mana ịma na unu na-esi dibịa na-eti ite mana adịm eti ite. Alright, kedu ihe nwere ike dịka ndụmọdụ nwere ike nye ụmụ ikorobịa na-eto eto gbasara anya bụ mmụọ? Ndụmọdụ na-enyefa gbasara ya bụ mmụọ bụ na onye ọbụla kwesịrị ịma mmụọ marụ mmụọ ya ịma na mmụọ ya ọ na-ekwu mmadụ ịmarụ ọ bụ na ije na Baịbụl wee pụta wee fụ Baịbụl na-asị gị na gị seek first the kingdom of God. Ife ahụ o kwuru na da Baịbụl seek first the kingdom of God abụrụ ife ọzọ ife ọ bụ na gị marụgodu obi gị ị na-esigoro na be nna gị wee pụwa ama na mmadụ adịghị anọ be mmadụ ite odogwu na ọbe nna gị ka ị na-eji wee pụwa ama. So ụmụ okorobịa ọbụla ịfụ onye ọbụla kwesịrị ịmara onwe ya marụ chi ya mmadụ ife ọ na-eme n'ụdị nke dị mma na ọ na-ejikwa ya eme ife ọjọọ mana ọ nke ọbụla ikwetara na ya ka ị na-esobe mana ọ ga-eruzi ya mgbe ọ na-eji wee taa afọ ya na ife onye metere ka ọ na-eji wee kpee ya ikpe. Daalụ rinne. Ya bụ mmụọ nwere mmiri? Ya bụ mmụọ nwere mmiri mmiri a na-ekwu bikọz mmiri ọbụla nọ n'ọfịa bụ arụsị ya ọfịa mmiri anyị nwere mmiri a na-akpọ mmiri ọfịa anyị nwere ọgbaazụ a bụ mmiri ọ bụ na ọ sị na ọ gbụwa afa o wee gbara gị afa wee sị gị ọgbaazụ minụrụ ife ọ na-afụ ife ị na-eje n'ụtụ wee fụ ife ị na-amakpụ ụzọ wee fụ onye gị ife ife ọgbaazụ na-eme ọ nwekwa mmiri ọfịa bụ mmiri na-asasa ọya ọnwa ọya mmiri ọfịa bụ mmiri ọgwụ ọ dịkwa n'obodo a. Daalụ rinne. Arọ bi na-agụ a kịta anyị na-ejele ozi kedu mkpa ọ na-egboro ndị obodo a ma ndị mba? Mkpa ọ na-egboro ọ na-eme ife ị na-eme a na-aga maka arọ bụ Chukwu arọ bụ Chukwu ife ọbụla Chukwu na-eme arọ na-enwe ya arọ na-eme ife niile. Daalụ rinne. Kedu ndị mba arọ bi na-agụ mmadụ obodo niile nwere ya? Obodo ọbụla mere ya ife a bụ arụsị jikọta obodo Igbo niile ọnụ mana onye ọbụla ndị obodo niile nwere different name a na-akpọ nkefa mana odise na arọ o nwere ndị ọ na-akpọ eze bi n'agụ n'ọnụ ọfịa ka obi mmụọ ọbụla ịfụ na-arụ bi n'ọfịa arọ m n'agụ ka ọ bụ. Anyị kenegịrị nne ya mgbe arọ bi n'agụ kịta anyị na-ekwu maka ya bi n'ọfịa nọ na-eme ka afịa mmadụ na-azụ agaba mee ka ndụ dịrụ mmadụ ọkụ ife na-akọ ife niile ka ọ na-eme. eri iji nọrọ ebe a kịta onwego mmadụ ịbụọ ma ịtọ bịara ebe a sị na arọ bi n'agụ gwọrọ ha ọya. Many people ndị ọ na-egbu ụzọ agwọ ya ndị ọ na-arụkarịrị ọrụ bụ ndị mba maka ndị mba ịma na obodo ada amụ ife ha mere ha sị na anya mmadụ adị irobe nna ya ọ ndị obodo ọzọ na-agwanwu gị ife arọ mmadụ na-eme maka o nwere m ike nkwuwe ọ dịka ife na-ekwu na onye o merụ nwere ike ịgwanwu gị ife ọ na-emerụ ọ bụrụ na egbe na ebe a kịta egbe na-agwakwa ya many things o mere ya. Daalụ rinne. Daalụ. Ị na-akọwa na arọ bi n'agụ na-azọ ndị mmadụ ọya karịa ndị mba. Ịbịa na ọwụwa anyanwụ kedu ebe iche na mmadụ si anụ ụwa na iwu anyị na ife a bụgoro nwe obere ife onye ọbụla kwesịrị ịmarụ ebe mmadụ si arụ ụwa mmadụ na-arụ ụwa n'eziokwu mana mmadụ ịrụ ụwa bụ before mmadụ abịa ụwa ọ dị 4th generation ka mmadụ si arụ ụwa 4th generation like now after mụnwa ịwọchi ya mụnwa my father onye abụ odu obodo a ana odu obodo a ọ nna nna anyị nwa anyị na-akpọ Okoye odu onye a bido ya bụ ife onye nwa ka the title bido n'isi wee bido nke iwee mmadụ ife ndị akọwara ụnụ ka ụnụ kọwa ka nkọwara ụnụ ya ka ụnụ ghọta ọfụma. So Okoye odu ahụ bụ onye a bụ ozu nke iri wee nwụọ nkwụ odu which is onye nrọrọ ụwa ana Okoye odu ahụ bụ onye nna m rọrọ ụwa onye amụta ọnwụkwụ odu wee mụta Peter Ofogbunomodu
Alright, sorry, ka anyị ghara ịga ịgbapụ aka klọkụ ebe anyị nọ. N'ife ndị mmadụ na-aṅa ntị na anyị ga-anụ n'onu gị bụ kedu arọ bi n'agụ, kedu ebe mmadụ si anụ ụwa? Ọ na ụfọdụ bịa sị na ha si na mmiri wee n'ụwa, ụfọdụ sị na ha si na anyanwụ wee n'ụwa. So anyị na-ajụzi gị kedu ihe ị na-ekwu na ya bụ ife? Ọ na anyanwụ ka esi anụ ụwa ka ọ na mmiri ka ọ n'ikuku ka ọ n'ọnwa? Mmadụ na-arụ ụwa na mmiri, mmadụ na-arụ ụwa na agwụ, mmadụ na-arụ ụwa n'ikuku. Mmadụ na-arụ ụwa according to otu Chukwu ji ejipụta ya. Ya bụ ọtụ ụwa. So ndị a na-afụ na ha bụ eze nwaanyị, kedu ebe ha sizi wee n'ụwa? Ndị na-ekwu na ha bụ eze nwaanyị bụ they are talented people. Chukwu jupụta sị ha bịa zụọ ndị mmadụ. Ha bụ talented people Chukwu jupụta ha bịa zụọ ndị mmadụ. Yes. Ha nwa bụ eze nwaanyị mana ha nwa aghọtara ya ọfụma. Ụfọdụ pụta ha je na-eme ya otu ọ na-ekwesịghị isi wee mee ya. Ụfọdụ pụta ọ bụrụ eze nwaanyị niile na-enwe ego, ọ bụrụ dibịa niile na-enwe ego, mata all of us bụ ya the same dibịa nọ ndị ghọta n'ọfụma ma ife ọ na-eme n'ime. And ife a bụrụ ife mmadụ kwesịrị ịghọta, ife a bụ ife mmụọ na-ekụziri mmadụ. Ịbụrụ eze nwaanyị ị na-eje chọwagodu mmụọ gị bifo ị marụ ebe o siri gị si na gị mere ife. Ndị a na-abịa a na-edokwa shi, ndị a na-edokwa shi bụ ndị ụmụ nwaanyị a na-edokwa shi. Nwaanyị dokwalụ gị shi? Mba, nwaanyị ezokwara ọrụ nchi. Mana nwaanyị na-edokwa shi n'obodo a? Nwaanyị eburu eze nwaanyị ị na-egokwa nwụrụ mmadụ chi. Edokwa mmadụ shi? Nwaanyị ọ na-ebu arụsị? Nwaanyị adịghị ebu arụsị mana nwaanyị mmụọ na ife na-amụ ya. Ọ na-enwe ife ọ na-amụ ya bụ ife ndị oyibo na-akpọ gift. O nwere ike mmadụ nwere ike inwe gift to see. Ife anyị na-akpụ ya bụ ose na-abụ. To see. Onye nwe gift to see. Ife ọ na-akpụ ya bụ ose na-abụ. Nọọ ime abịa m itinye ọdị mmadụ anyị nwa akọwadụ gị otu o si adị na otu o si eme ya ka ị nwee ike wee mụta inwe ike ịfụ ịma ama na ịfụ inwe ike ịfụ ịmara na ịfụ. Alright, anyị daalụrị nne ka anyị egbubiri ọtụtụ ajụjụ anyị kwesịrị wee jụ gị ebe a. Mana kedu ihe ị nwere ike ịgwa ụmụ Igbo gbasara arọ bi n'agụ anyị nọ na ya na ihe ọ na-arụkarị na ihe gị nwa ji na-arụ n'onwe gị abụ echete gị n'obodo a kịta echete? Ife na-agwa ndị mmadụ bụ na arọ bụ Chukwu na ha were arọ achị Chukwu Igbo niile na onye achịkọta ya ọnụ otu Jizọs Kraịst bụ ejikọta ụka niile ọnụ n'otu arọ chi bụ ejikọta ya ọnụ asị Igbo niile onye ọbụla nweziri afọ o ji akpọ nke so onye ọbụla kwesịrị ịma arọ mmadụ ife arọ menwu mana ife niile arọ na-eme ife ọbụla Chukwu menwu arọ menwu ya onye maka ọ na-eme na ọ bụrụ na arọ na-agwọ ara arọ na-agwọ ife ọbụla iweta arọ na-agwọ ya arọ na-agwọ ọgbanje arọ na-agwọ mama ịwata ife ọbụla ịchọ n'alụ ka arọ ọrụ ọrụ gị onye ọbụla ma nke na-akpa ya nke ọbụla na-akpaghị ebe arọ na-eme nwuru gị ya there is solution everywhere ebe ọbụla arọ nọ. Alright, daalụrị nne. Afa ka ị na-agbanụ. Alright, ị nwere ike ịshigago n'afọ a kịta ka ị gwa ọra na eze ihe okwu ka ndị nọ nso ndị ga-eso gị wee mara ife ị na-ekwu maka ụfọdụ nwekwara anya iji afụ ụzọ ntụma na ọ dị nke m fụrụ mfụ ọ dị nke m amaghị nwere ike ịshiga afọ a kịta gwa ọra na eze ihe okwu. Ihe a bụ afa ka ọ bụ ihe na-akpọ ya bụ afọ ugiri ọ bụ na dibịa nwududu na ọ bụrụ na mmadụ mmapụta wee chụgharịwa afa wee gwuo efe okwu ma ọ bụ na ị jụrụ m ajụjụ ị na-aghọta ife na-ekwu maka na ajụjụ ị jụrụ ka ọ na-esi na ya wee gwa ya ife. Mmiri a na-eru n'igwe ga-ezụta ọ na-ajụ na mmiri a na-eru n'igwe na-ezụta ịhụ ife otu weda dị ịfụ na otu o si wee dị. Ọ sị na anyị na-afụ mmiri mana anyị ma-afụ ya nnukwu. Ihe okwu ya bụ ihe ọ kọwara ebe a. Ife ọkwa m na anyị na-afụ mmiri mana anyị ma-afụ ya nnukwu. Kedu nke kwuru okwu a n'ime fa? Ife kwuru okwu a n'ime na anụ ya mmụọ na anyị nwa ma otu o si eme ya n'ime aghọta ya. Alright, daalụrị nne. Anyị na-afụ ya bụ mmiri mana anyị afụghị ya nnukwu bụ eziokwu. Daalụ, anyị kenere gị. So kedu ọfụ ị na-agọziri ụmụ Igbo niile gbaa gburugburu ndị na-ekwetaghị na ala abụ Igbo na-eme dị mma? Ife na-agọrọ ọfụ ụmụ Igbo niile Chukwu arọ dị ya ka onye ọbụla mara onwe ya maka onye ọbụla marụrụ onwe ya marụgo Chukwu. Yes. Onye maka nna ekpe
si na ụmụ Igbo niile na-amara onwe ha mara onwe ya mara Chukwu ife niile agabara Igbo ọfụma onye maka nna ayọ Chukwu daalụ nne so kedu ndụmọdụ na-ezi Anambra steeti gọọmenti gbasara ịchụpụ ndị iji ihe a na-achụ ndị na-abụghị na-ekwesịghị ekwesị na-emebisi afa ndị dibịa ndị ọ bụrụ na ndụmọdụ na-enyefa ọ bụrụ otu a nọ ngafe na-arụ dibịa na-abụrụ dibịa ana m ama ime otu m si ama otu o si eme na otu o si ekwu otu m si amafa mana ọ dị mma ka mpụ na awụ na ka ha ghọrịgawe ndị mmadụ ka ha mara na ife na mmụọ adịghị eme ife by magic otu Chukwu si arụ ọrụ ka mmụọ si arụ ọrụ maka na mmụọ na Chukwu bụ ofu na ọ da-afụ Chukwu anya ọ da-afụ mmụọ anya ife ọbụla ọ na-ada afụ anya ọkpọ ya Chukwu Chukwu ka ọ bụ daalụ na ekene gafega ọzọ sa afa m bụ onye ka Chukwu onwukwe ịta mkpọ ka o ji wee marụ m daalụ nne aka ji ọfọ Ezemmuo Arọbinagụ Ezemmuo Arọbinagụ kedu ebe mmụọ Arọbinagụ ya bi obi n'ọfịa ọfịa ka obi nne na-anya ịfụ n'ọfịa obi na o nwere unu mmadụ anọrọ ebe a ijere na mmụọ dara agbakọ daalụ